Na nwaanyị ọbụla bụ di ya ụzọ wee kpata ego nwee fame anaghị akwanyelu di ya ugwu. Nwanza rijuo afọ o cheru chi ya aka mgba. Asị m gịnị? Na ọ bụrụ na nwanza rijuo afọ ọ sị chi ya bịa ka anyị mee. Kedu ife kpatara na ụmụ nwanyị, atụmatụ 95% of ụmụ nwanyị na-achọ power, na-achọ ka ọ bụrụ mfanwa bụ ihe na-ekwu ihe a na-eme n'ezinụlọ? Onye ka ndị be anyị kwuru sị na na nwaanyị ọbụla bụ di ya ụzọ wee kpata ego nwee fame anaghị akwanyelu di ya ugwu. Ka ọ ka m jụọ gị, ka ụmụ nwaanyị one nwere ego nwere fame kpọ di fe eje occasion? Okwu a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa, mana nwoke ọbụla nwere ego ga-alaikiriri atụmatụ ka ọ kpọrọ nwunye ya jee ebe a na-eme occasion. We must learn a lesson. Iji wee gosi na ọ bụ dike, na o zuru ezu, kwuzuo akwụzue dịka nwoke. This man! Nwaanyị enweghị ugwu, nwaanyị enweghị nsọpụrụ, nwaanyị enweghị obi ndidi ama nga ije di, ama nnọgido be di ya. Unu n'anya nke ikpeazụ a, unu afụ na ọtụtụ ụmụ nwaanyị bụ ife na-edobe di ha n'ọdụ ndụ ọnwụ ka mma, maka na ndụ nwoke dị nwaanyị n'aka. You be mumu. Nwaanyị nwere ike ime ihe niile ọ ga-eme iji wee fụ na o wezugara nwoke nne na ya bi n'akụkụ. You think say you dey wise? Nganga buru ụzọ n'elu ụwa, ọdụda bụ ihe ga-ekpesi You azụ. are a mumu man. Onye ka ọ ga-abụ unu fụ ọtụtụ ụmụ nwoke, atụmadụ ụmụnne anyị ndị nọ mba ofesi, ejighị ekwe ka ha bata n'ụlọ nụọ nwaanyị be anyị. Ngwa, chekienu, unu afụ na ọnụọgụgụ ụmụ nwaanyị kachasị n'ụwa a, chegodu na ala Igbo anyị niile, unu afụ na ọ bụ ụmụ nwaanyị kachasị. Ndị nọ mba ofesi na-achọ ka ha nụ onye obodo hụ, maka ha ma na ọ bụrụ na ha nụta nwaanyị si n'ala Igbo anyị dugata ya obodo oyibo, na nwaanyị he ofu ntabi anya na ọ ga-aghọ tiger, ọ ga-aghọ agụ, ọ ga-aghọ ọdụm, ọ ga-achụpụ nwoke n'ụlọ, maka na ọ ga-ehe ọ bụrụ na ọ karị ya wee gụnite akwụkwọ ma ọ bụ kpataba ego ma na ugwu anana. Jesu! Mana ka m gwa gị eziokwu, gị bụ nwaanyị, mata amata na na o nwere ka ndị Igbo si wee dobe culture and tradition. O nwere ta n'elu ụwa a ka ọ bụ arụ nwaanyị na nwoke, maka na ọ bụ okwu ekwucha nwe iyi. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ụmụnne m ndị Igbo, tinyere m oke nke gị, gbasa ozi a, ma gaa na my YouTube page ka ị were anya gị gbara ihe nkiri aka. Mbụ nwanne gị nwoke bụ Maazị UC. Ndewo.